yakwanụ na nya bụ ife abụrụgokwa na eziokwu na ndị ọrụ agha obodo nke Naijiria ejidegokwa na onye nke enyere afịa wee dịka Ifeanyị Eze Okorie Nta, onye nke unu jikwanụ Gentle the Yahoo wee marụkwanụ n'ihu akwụkwọ. Emere ka ndị mmadụ mata na ebe a nọ wee jide ya bụ n'ebe a na-akpọ Akụ-Ihube nke dị n'Ọkigwe Local Gọọmenti nke dị n'Imo steeti, wee na-akọwa nọọ ndị ọrụ agha nke Naijiria, ndị soja na ndị ọrụ nchekwaba ndị nke ọzọ gasị n'ọfa agbakọsịrị aka wee gbaa afọ okirikiri n'ebe fa na-anọ wee wakpofe ebe ahụ n'abalị mbọsị Tuzdee on 16th of March 2025 n'ebe 1 o'clock nke ime abalị. Fa mekwa ka ndị mmadụ marụ mbụ ndị ọrụ agha na fa nwetagasị ọtụtụ ife dịkwa n'iche iche n'ebe ahụ Gentle Yahoo na ndị otu ya jikwanụ wee mere ọgbata nzukọ na ya bụ Ọkigwe na-ebutegasịrị ụdịka egbe dị iche iche ebe ahụ. Na nke mbụ bụ nke ndị oyibo na-akpọkwanụ obere egbe a na-eji n'aka a na-akpọ pesolo, ụnụ amarugo nke ọ. Na nke abụọ bụkwanụ nke a na-akpọ 120 Lance of 7.62 mm Special Amune, ụnụ amarugo nke ọ, ndị ma anya egbe. Wee fụkwa nke a na-akpọ 25 Lance of 7.62 mm ya na cartridge. Wee fụkwa nke a na-akpọ ekwentị n'ọdụkwanụ 6. Wee fụkwa akwa ndị ọrụ agha gasị n'ọdụkwanụ n'ebe buru ibu, ma akwa ndị ọrụ soja ma akwa ndị ọrụ uwe ojii. Wee fụkwanụ nke a na-akpọ flag nke ndị German fadebere ebe ahụ, nya German flag. Fa wee sịkwa na ife ọzọ afụla ebe ahụ bụ ebe fa nwere workshop fa na-arụ ọrụ, na ife fa na-arụ ebe ahụ bụ fa zute moto ndị mmadụ, anapụta ndị mmadụ moto eburi eru ebe ahụ akụrisichaa ya wee burizie paasị nya bụ moto wee jee legharịa ya. Wee sịkwa na fa afụrụ moto dịkwanụ 10 na nya bụ moto na-emebisigokwa anya ya na okpokolozie bụkwa na ife tọwakwa n'ebe ahụ. Ife anụnwa bụ ife ndị ọrụ agha nchekwaba nke obodo Naijiria bụ ife fa depụtara n'ihu akwụkwọ ka fa si wee jee nya bụ nke jekwanụ jide Gentle na ndị otu ya na Ọkigwe. Fa wee sịkwa na fa gbagburu mmadụ 4 mgbe ahụ fa na ndị otu Gentle na-akwakọrịta mgbọ, maka na ụnụ mana ọ ya dịrụfe izi ịbanye ebe ahụ. Na n'ime mmadụ fa ahụ fa gbagburu na-enwere onye nke bụkwanụ deputy so na ndị agbagbu. Makwa m onye bụ deputy nwa, maka ife edere ebe a bụ including deputy, ụnụ mazi onye nke ọ. Na onye nke bụkwanụ Gentle Yahoo na mgbọ tụkwara ya mgbe agha na-akwarịkọta mgbọ nya, mana ebe mgbọ tụrụ ya na fa ekwu okwo na ife ekwuzi bụ na ife niile afa kpokọtara ebe ahụ kpọrọsọ ndị nke fa nwudekwa na ndụ na Gentle Yahoo na fa akpọkọjezifa ncha wee jebe na kọstọdi fa. N'ọkwa ebe ahụ ka ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ife so wee lapụta Gentle bụ mgbe ọ gbagburu ndị otu ya mmadụ 3 ya na fa na-arụkọ ọrụ n'ihu akwụkwọ. Na-enwere mgbe a fụrụ vidio na-etrend wee na-agagharị Gentle gbapụtara mmadụ 3 wee sị na ndị ahụ buji egbe ya wee jee oshi, na fa agwaghị ya na aha eji egbe ya eje oshi wee gbagbusie ndị ahụ, nke bụ na ya bụ vidio gara viral n'ihu akwụkwọ. Ọtụtụ ndị mmadụ wee na-ekwu okwu maka ya, ebe ụfọdụ pụta wee na-asị na ndị ọrụ agha jere ebe ahụ na ọ ya dụrụfe izi na ife batalụfa ji wee jee ebe ahụ bụ na ụnụ mana onwe mgbe a pụtara n'ihu akwụkwọ onye nke bụ Gentle wee mee ife onyonyo si na-enyere ya nsị na aja, ebe fa jeru ka ekpe ikpe wee ruo ebe ahụ nye ya nsị na aja, na ọ na-ebe akwa na-asị ndị mmadụ na ọ bụ na ọ nata nwozi ije maọbụ ọ bụ na ọdụghụghọ na ụnụ mmadụ na ọgbagokwa anụ mbọ ụnụ ya agba mbọ. Ụfọdụ n'ime ụnụ fụrụ ya bụ ife onyonyo na-akọ maka ya na ọma na-ejiri onwe ya na ebe ọ nọ kịta bụ n'Enugu steeti. Emechaa anya bụ ife na-efegharị n'ihu akwụkwọ na ọ dị ka enyere ya nsị na aja, ụfọdụ si na-enye ya, ụfọdụ si na-enyere ya, nke onye otu fa nke ọzọ pụtakwa si na-enyere Gentle nsị na aja witi ndị isi fa ndị ọzọ jeru mitin nwa na ebe nwa ewee nyefa nsị na aja. Ebe ụfọdụ ndị mmadụ nọzi wee na-asị na ike na ndị ọrụ agha Naijiria amarụgokwanụ na-enyere Gentle nsị na aja. Fa wee sị ka fa were ohere a wee jee jidie na fa mana ntụ enyere ya nsị na aja na fa ruo na ọ ya agbanwu ọsọ maọbụ na ike agha adị ya ka ọ kwakwanụ mgbọ ka o si akwa mgbọ, na oyi esokwanụ n'ife melụ fa ji wee wakpokwanụ fa n'ebe ahụ wee jezie wee jidezie ya na ndụ. Ka ife a mechazi ka ụfọdụ ndị mmadụ na-asịkwa na-enwere ike ntụ ejide Gentle tinye elu ebe nwa asịrị mgbọ tụrụ ya, ma tinyekwarụ nsị na aja asịrị enyere ya na edichọn ije na ọ ya anapụtakwanụ ya bụ ife, nke bụkwanụ na ndị ọrụ nchekwaba ekwughokwa n'ebe mgbọ tụrụ ya ka amarụ na ebe onye nwa ya adụghụ ka ebe onye nwa ya anwụ. Unu nekwa n'anya n'ihu akwụkwọ unu ya afụkwanụ mgbe ndị ọrụ nchekwaba wakporo fa na ya bụ Ọkigwe, maka a na-akọwa na ndị ọrụ nchekwaba jere ife anụnwa na fa ebughokwanụ moto wee jee nya bụ ife. Ọ dụka ka ndị otu fa nya ndị ejere ịwakpo ndị be Gentle ka fa ghara ịmakwanụ na abịa
n'ọdụ ka onye nwakafa ji wee buru ụgbọ ọgbatumtum a unu na-afụ ebe a wee wakpofa n'ebe ahụ fa nọ n'oke igwe nke bụkwanụ na-ejidezi onye nke bụ Gentle Yahoo maka ndị na-asị ka ejidere ya ka ọ na-ejide ihe ma ndị ya bụ epostucha ife fasị na fake news na-asị na si gosifa vidio na si gwafa ka o si wee mee na ejidere Gentle Yahoo. O nwedoro onye chiri anwụ anwụ ka o nwere onye chiri ejide ife ịya da ekpekwa ekpere bụ gọọmenti echetakwana na afta Chineke n'ọkwa gọọmenti na fati na-aya ejide fa kwekọrịta na-aya ejide kwuzuo na-aya ejide imekwana ife aya eji wee jide o mekwawu n'izu o ya emekwa n'ọnwa unu n'anya unu afụkwana na Gentle Yahoo na aka na-aba ogokwa ya otu aka dịka ndị ọrụ nchekwaba sikwanụ wee dee n'akwụkwọ. Ekenekwanụ m unu, udochianụ.